jere ego n'iro mmanwụ oyi. Ọnwa ejiri mara mba niile dike dịka na gbapụ. Anya na-arị ahụ na ọchịchịrị ọnwa. Eji nwamba. Anya na-arị ahụ ọchịchịrị ọnwa oyi. Nnọrọ arịa n'ego n'iro mmanwụ onye elu. Arịgoro ụmụlọ chefefe. Akụcha mkpụrụ ala ya chetara ọkụkọ chere nkọrọ akwụkwọ dike dịka na akpa okara akpa alụsị mma. Eji nwara mba na Mama na-abụrụ nwaanyị o. Mụ na nne m jiri oge nnukwu alụsị. Ọkpụ na ụka igwe eme ya mmanwụ ji ahụ ọnụ. Ọnwa na-eji ọra dike ọ ga-adịrị gị mma nwoke teghete. Ọnwa isi na nna. Eji nwara mba Ee, na ka na ọ ga-aga gawa agawo. Afọ dị jewe kwatago ogbugbo buru mgbọ n'isi mmanwụ ka anyị na-eme oyi o. Nwa na-eche eche ọ dịgoro nne gị mma. Ndụ na-achị ụzọ n'ụtụtụ ma n'ehihie ga-agbaji ụkwụ n'aka. Ọnwụtụ ọnwụ. Maka onye na-enweghị ihe mere ihe anaghị eme ya. Otu aka ọ dị. Gị na akpara nwaanyị dị na mma, gị na nne m dị na mma ohe nne m na-echeghị ndị ochie na akpara na ọrachi na-echeghị nche. A na-eche gị na ezinụlọ gị ose ọdịrị gbugbu ya bụ uko onwe. Ise. Ọnwa onye kere